I abata go from Ogugu. Ematata Boyaka. As usual, I am a go for today. I don't want to advice. Nchọrọ inye ụmụnne m. Onye ọbụla, mana especially ndị a na-apị ife ọpịpị. Advice nchọrọ inye gị maka na ikwu amaghị ibe ezi and ọbụla ọsụsọ onye nwụrụ anwụ ka a na-agbazi ọnụ, a na-agbazikwazi onye dị ndụ. Marakwa na advice na-enye gị based on onye mmata debere n'uche onye adịghị njọ. Anaghịkwa m enye gị advice ya maka na mụ ka gị mara ife ma ọ bụ na mụ ka gị wee bụrụ ezigbo mmadụ. Ana m enye gị advice ya asị dibịa fugoro ife ma n'afa mana mmadụ nwegolo experience n'ife mmụọ dịka onye na-apị ife ọpịpị. Ihe nji wee jiri unu merụ point for this topic bụ na ana m ada afụta most people nọ into this ife ọpịpị, ọ na-ada adịkarị ụnọ ọsịsọ ibute ego, ibute ike. Ọ na-ada adị ụnọ ọsịsọ and ọnya merụ na abịa unu nwere ike ime anything, ikwu anything ka e wee bute ego ahụ. Advice m na-enye gị today bụ mind how you make promises to spirit beings and to deities. Mind how you make promises. Mind how you commit yourself to spirit beings and to deities. Maka ifi ego. Ọ bụrụ ọkwanụ ọ na-ekpe ka mmụọ nkwa ka eji akpata ego. Ọ bụrụ ọ na-ekpe ka mmụọ nkwa ka eji ebute ike. Ana m ada ekwu mụnwa bụ Ezinwa Anaedo na nke ikpeazụ a based on nghọta nwegolu n'ihe gbasara ife mmụọ. Mmụọ ọbụla na-ama mmerụ gị ife mgbe ị wara ya ọjị, tụọrọ ya mmanya, nye nzu, nye ya edo, ọ bụrụkwa mgbe ị kwere ya nkwa n'ihi egburu ya efi ka o ya emerụ gị that time. Gee m ntị ọfụma, malụ na otu unu si ekwe nkwa na mmụọ. It is not a must you make express promise to mmụọ tupu mmụọ emerụ gị ife. Mmụọ ga-emerụ gị ife n'idoro ka ikpe ya nkwa. Ọkwa nke nchọpụtago na nke ikpeazụ ahụ agba m nnọọ based on otu uche m dị ka m si were agwa ọnụ na mụ ebe Ezinwa Anaedo chọpụtara na mmụọ ga-emerụ m ife weda ma mkpere nkwa ma ọ na m ekpe ha. Ọnya mere na nke ikpeazụ a nọọzụ m ekpe nkwa. Onye ọbụla ma m ọfụma ga-ama that ma mmụọ ma mmadụ, Ezinwa no dey promise any human being or any deity or spirit anything again. Maka na ka mmadụ na-eto ka ọ na-amawanye ife. All before ma amatabere ya nya nka na-eto n'ife gbasara ife mmụọ ka m na-eche ka m kpee mmụọ nkwa, ka m kpee ya nkwa na m egburu ya efi ka o wee mere m ife ọsịsọ, ka m kpee ya nkwa na m egburu ya ebunu ka o wee mere m ife ọsịsọ, ka m kpee ya nkwa na m egburu ya ewu ka o wee mere. Na nke ikpeazụ Ezinwa achọpụtaziri that na mmụọ ga-emerụ m ife ya emerụ m ife ma mkpere ya nkwa ma m ekpe ya nkwa. Na nke ikpeazụ a ọ nọghọzi esi m n'ọnụ, ifuru ọnụ m na-aba, ọ nọghọzi esi m n'ọnụ aha
mmụọ wee bịa kịta na n'iru mmụọ sị mmụọ biko ife dị otu a ka ị ga-emere m na ọ bụrụ na ị mere m ya na mma abịa gburu gị ọkụkọ ma ọ na mma abịa gburu gị ebunu ma ọ na mma abịa gburu gị ewu ma ọ na mma abịa gburu gị efi ma ọ na mma ebutere gị moto. Ezinwa no dey make such promise again with this his mouth. Onye esi m n'ọnụ pụta kama ya mburu ya n'obi. It's just like my fellow human being now. Na nke kedu ihe ọ okay ifo na nke ikpeazụ a na ya anụ keta anụ ka Ezinwa mepere ọnụ ya anụ asị a fellow human being like me, whether ma nwoke ma nwaanyị, na mma emelụ gị ife. I will do this for you. I will. I know they make such promise. Mee ekwe mkpa. Kama ife ahụ mma emerụ gị, ọ ga-adị m n'obi. Onye isi m na these two lips wee pụta. Ife a nụrụ mmadụ n'ọnụ okwupụtalụ ka eji ama ya ikpe. Ekpe na mmụọ nkwa, ekpe na mmadụ nkwa. Ọ nọ mmadụ like this, o nwere ike ọdụm n'obi onye dị otu a ha. This guy is good, this guy is good. In fact, mmemere something. Otu aka if that no mmemere onye ahụ, otu aka mmesi wee buru ya n'obi. Ma gbado onye ahụ. I no go talk am. But one thing is that once on conceive n'obi na onye dị otu a na m chọrọ imere ife. Ọ dịgo m n'obi. Mana ịma nnọkịta nọ wọrọ ntị gị na-aba anụ ka o si m n'ọnụ apụta. And the ones on conceive go there n'obi m na onye dị otu a na m emere ya ife. Maybe based on knowing her, because maybe such person do nice to me or the good to me, you know. Mwe say hi na ọ bụrụ na ife dem na aka na m emere onye ife. Na m emere ya something. Ma agba ya onye ahụ. And based on ọ bụgo na onye ahụ pụta echi gbanwee. Onye ahụ pụtagodo echi gbanwee, maybe that thing o meburu njiweru kwe data mkpa. Nya, ọ bụrụ na ọ na m okwere mkpa, but njiweru buru n'obi na m emere onye ife. Maybe onye ahụ apụtazie echi gbanwee. Tupu merie that time mbụ n'obi imerie. I go still do something for that person, irrespective of that mgbanwe or gbanwe. What am I trying to say? Mara ka isi ekpe mkpa onye yahoo anwụsị ọbụla ijelu na ya imepe ọnụ ikpe mkpa emerụ m ya na mma akpọtara gị efi, emerụ m ya na mma eji ebunu bịa kene gị, emerụ m ya na mma ebutere moto. Zukwa n'ike ka m gwa gị ọ bụrụ na ikpe ọ datụ mkpa mmụọ ahụ chọọ imerụ gị ife ọ ga-emekwara gị. Weda m ikpere mkpa ahụ ma ọ na ikpe ha, ọ bụrụ na mmụọ a chọrọ imerụ gị datị na ọma mmerụ gị ya, ọsọkwa okpe ya mkpa na ihe gotara ya aeroplane. Nke wee eziokwu ka m na-agwa gị. Nke wee eziokwu ka m na ihe awa aka nji eso ezumezumo. Aka nji eso mmụọ ọbụla. Na nke ikpeazụ ahụ. Na nke ikpeazụ a. Maka na achọpụtara m na ọtụtụ ndị anụnwa na-apị ife ọpịpị arụsị ọbụla ejere na ya, o nwere language fa na-ade use be imerụ m ife ewu akpọtara m gị ewu, imerụ m ife ebunu akpọtara m gị ebunu, imerụ m ife efi akpọtara m gị efi. Iwe nọ n'iru mmụọ wee na-asụ dị ka asụsụ a. Ka m bunye gị uche o. Efi iwe ego one. Efi like it anụnwa now ijide like 1.5 jee na afọ ihe egote efi, ihe egote efi gbagotere ọnụ ijide 1.4 ihe egotekwa 1.3 1.7 1.8 ihe egote efi. Iwe nọ n'iru mmụọ wee sị mmụọ na mmụọ merụ gị ife efi na ya agbọtara ya efi. Ịma na ịmanyego onwe gị ụdọ.
by this utterance. Ịma ọ bụrụ na emecha nwa 2 million naira bata gị aka ma nwa 1.5 million naira bata gị aka, ịma na ijide gị ụgwọ after ka ị kwesịrị destin n'iru data mmụọ, ịma na ijide gị ụgwọ. Ịma na a lot of people na-asụ asụsụ mana ha da aghọta ife fa na-asụ. Mmụọ imerụ m ife ọkụkọ mụtara ọkụ, imerụ m ife nke a mụta mme nke a, ọkụkọ a na-eri ya ego ole? Ọkụkọ maybe 15,000 naira or so. Nwanne ikpecha ụdị ka mkpa anụwa na data mmụọ wee pụọ within the next mgbe ọbụla ọ sọziri anya bụrụ oma because you didn't set time limit. Mgbe ọbụla ọ sọziri anya bụrụ iwe nwe anwa nweta ihe dịka 15 million naira, I mean 15,000 naira. Nwanne ijidego mmụọ ahụ ụgwọ ọkụkọ, ijidego ụgwọ. Be careful of your utterances. Maka gịnị? Arịagharị anwụ. A lot of people today, ife na-ada agara ọfụma, chụgola aja enu chụọ aja ana, mee enume ana, ife a na-eme ada aga. Onye ọgbacha mbọ dịka ọ na nkịtị bụkwa because of previous commitment in the previous life. Probably na onye ahụ nwere mmụọ o ji n'ọnụ wee jekwuru dị mmụọ wee nọrọ ebe ahụ kpekawa ya ofu mkpa. Mmụọ mere m ife anụ a na mma akpọtara gị ewu, ma na mma akpọtara gị ebu, ma na mma akpọtara gị efi. O kpekawa ya dị mkpa, o jewa m. O jewa m. Wee mechaa maybe ka o kwesịrị mkpa ahụ, maybe within some while o nweta nghọta dị n'ọyọ m, mana emechalụ in his life in later that thing ọyọlụ maybe years later, maybe 5 years later, 10 years later, 20 years later, 30 years later, ife ahụ ọyọlụ mgbe ahụ o wee mechaa nweta ya. Ịma na onye ahụ ejidela data mmụọ ahụ ụgwọ. Mmụọ ahụ o jekwuru 30 years ago o jekwe mkpa, 30 years later wee nweta data na ọyọrọ mgbe ahụ, irrespective of otu osisi wee nweta ya, weda ma ọwa alụsị ọzọ ka o jekwuziri, weda ma ọ bụ ọgwụ ka ọ gwọziri, weda ma ọwụ mbụ onwe ka ọ gbawaziri wee nweta data alụsị achọghị ịma, ijidego ya ụgwọ. And ụgwọ ahụ ị ga-akwụnatarịrị ya n'ụwa ma ọ bụ n'ụwa ọzọ. You go pay am. A lot of people today nọ n'ife mgbu bụ mkpa ekpetere in the previous lifetime. Ị na-eme mkpa dịrị gị, you have to apply intelligence, if not ịdaba okodo. Ịma na ọ mkpadoro nwoke ka o ji adaba n'ọnwa. Another thing bụ na mara otu isi akọmiti onwe gị to arụsị, ma ọ bụ to deities, ma ọ bụ to any spirit being, ma ọ bụ any altar. Any altar. Do not make lifetime commitment to any altar or any deity or spirit being. Lifetime commitment to any being. Don't make it. And my dear man, when some people come, ka ha yọọ mmụọ ife. O nwere nke onye ọya eji ikwe asị m ya stop. Be specific. O nwere otu ihe esi wee kọmiti onwe otu mmụọ wụrụ lifetime. Lifetime, that is, na gị na ga ya mmụọ enweghị ọgbụgba ndụ, lifetime ya. And not just this lifetime, but it will extend to further because onwe ha ọ ya abụọ agbabi. A relationship that have been, constituted that will keep existing. That will keep existing.
ịnọ n'ilu mmụọ mara ihe ị chọrọ, apply wisdom. And ụmụaka anụwa na-apị yahoo, being that na ha okerekere ụmụaka na-enwebeghị experience in life, ụmụaka 13 years 12 years 14 years 15 18 20, ụmụaka asabeghị ntị, nwebụ ihe ụmụaka otu mkpụrụ amụfa agbazubọrọ 2, onwebere ife onwebere ihe ha ma about life ha pụtara. They never get experience. Nwanne ekwekwana ka experience ihe enwe bụrụ costly one. Nya experience ihe eji wee build your life ka ọ bụrụ a costly one. Mistake ga-lead to future lifetimes. Ade ama. Be careful. Ị gaa n'ilu mmụọ iyo mmụọ ife, go direct. Gwa mmụọ na ihe dị otu anụ a bụ ife nchọrọ, biko meelụ m ya. O nwere ike ịgba dị mmụọ na imekwara m ya na mma abịa kene, isi otu a wee dobiri ya. Imeelụ m ya na mma abịa kene, ife atọ n'iyi ekwu nke asef. Mana ogo n'iyi ekpe mkpa, mgbe imeelụ m ihe anyị yọrọ, mma abịa kene. Don't specify anything you use wee kene, so that mgbe mmụọ ahụ ga-emerụ gị that thing, from the much ị nwere, i wee bịazie bịa merụ mmụọ ife. Ọ bụrụzie nya gratitude si gị n'obi, ịma ndị na-eme as per you are fulfilling an obligation. You are just doing it as per gratitude. O nwere ka ọ ya esi wee dụ, maybe mgbe ị bịara n'iru mmụọ ahụ, ife ibu n'obi na ọ na mmụọ anụ amere gị efe a na ị ga-abịa gburu ya ebunu, maybe na ọnya ka ibu n'obi mana ikwupụtaghị ekwupụta, e wee mechaa at the end of the day ka ị nwetara data na ịyọrọ, icheke akpa gị, ịfụ na akpa gị ka nkata fọ efi, ịkpụrụ efi gaba. Yes, ịkpụrụ efi ahụ bịa, ma mmụọ ahụ ma onye na-efe mmụọ ahụ ga-enwere ya aṅụrị. Danni bịara kpee nkwa efi, and at the end of the day you are not even able to fulfill that nkwa. Ekwe na nkwa atọ. Ị gaa n'iru mmụọ ya mara ihe dị mkpa ya mmụọ na ihe dị otu aka nchọrọ. Ikwusi ya kunie na ba. Nobody go beat you because say you know make promise. Nwe ị ga-eti gị ife, mmụọ ha ama mmanya gị ụdọ, mmụọ ha ama mpịa gị ụtarị maka na ikwe ha nkwa. Ọkwa maka ọtụtụ ogiri maka mkpafa n'eze. Ọtụtụ ogiri maka mkpafa n'eze. Onwe ha ka ịtara ogiri ọma mkpafa gị n'eze. Be careful. Mind how you commit yourself to mmụọ, to any deity. Na deity nke anụ a na-arụsị nke anụ na-ewu ewu, ọ na-awụ ome nke afọ n'anya, ibulu onwe ya. Ụfọdụ ndị anaghị ajụgbu ewu eri, na obulu n'onwe ya ọmakwu mwom without ọya. Calm down. Eji wee bụrụ na eze nwaanyị nke anụ, eze nwaanyị nke mmụọ alụsị nke o ji wee bụrụ ha alụsị jere obodo oyibo bụrụ ego nata, o ji wee bụrụ na ibulu onwe gị iwum. Calm down. Jugbuo wee rie. Uche, akọ na uche zuru oke ka eji ejekwuru mmụọ. If not, mmụọ agba gị 12 not 12-0. Mmụọ agba gị, ikweta na ọ na-eme. Ị ma na mmụọ ka mmadụ ife wee mara. Because of what? Gụọ mmadụ bịara abịa n'ụwa ebe abụla obibi isi esi wee bịa, mana ka ị bịara ebe onwe ndị nọ hie, onwe ndị nweghie, onwe ndị nọ ebe ahụ dị ala their house, onwe ndị nọ ebe ahụ their territory. They sabi here pass you, they smart pass you here. Ọ bụ na ekwuwe nọ by ebe ahụ isi wee bịa here, o nwere ike ngị nwa aka ha wee dị smart, mana nke ahụ nọ na befa ka ị nọ. You cannot come to their house and claim that you are smarter than them. They smart pass you here. Therefore, ị ga-ebere ebere.
wisdom ka eji ebi ụwa maka ndị yahoo. Ọ bụrụ iwu na ị ga-emeri promise maka na enwego a lot of people mere promise they couldn't fulfill it. Uwe kodofa ịmara otu anụnwa ukpo si ekodo azụ kodofa kodosie ya ike otu anụnwa kodoe ọmampụ ozi otu anụnwa ka ọ na-adị and ikopụtakwu ya. Just imagine like somebody bịa na-alụsị bịa kpee mkpa moto mmụọ bịara m efe mere m ya na mma ebutere moto ma ọ bụ mere m ife dị otu a na mma ebutere akpụtara gị efi ma ọ mere m ihe dị otu a na mma ewetara ego one dị otu a iwee kpọkawa iwee dị specific at the end of the day. And the one thing about mkpa na mmụọ bụ na once ikwere mmụọ mkpa wee mechaa the exact amount ị kwesịrị iji wee mezu mkpa ahụ wee bịara gị ma gha eme oyi ijide gị ụgwọ. So isiokwu nji wee bịa taata anụnwa bụ ụmụnne m mara otu isi ekpe mkpa na arụsị na arụsị mere gị ife abụọ na ikpe kee mkpa. That is just the wisdom mmecha ghọta na nke ikpeazụ a na arụsị emekarị gị ife abụọ na ikpe ka ya mkpa. Arụsị ọbụla ga-emerụ gị ife enidụlọ mkpa ikpere ya iji wee mere gị that time. And arụsị ọbụla na-ama mmerụ gị ife it is not by na ikpere ya mkpa 100 efi n'ihi egburu ya efi 100 or it is not by that. Na ọjị ahụ na mmanya ahụ iji wee jee n'iru mmụọ ahụ dị enough. Gbade mmụọ ihe ị chọrọ ka o merụ gị ikwuchi ihe ị chọrọ ka o merụ gị mee gị na ịnaba nke gị nwa ga-emeri ya dị gị n'obi. That is gwara ndị ya ha gachi ife anụ afa asị m ya na nna eme nkọgheri ka o si wee bụrụ na ị ya agbacha mmụọ ife o ya emerụ mana ya agbade mmụọ ife ngwa ga-emeri ya. Ọ bụrụ iwu na mma agbade mmụọ ife mma emeri ya. Ọ bụrụ iwu maka na first of all ọjị ahụ njigodo wee bịa agbara m aka wee bịa agbahọ m aka wee bịa na ọjị ahụ na mmanya ahụ njigodo wee bịa bụ something. O nwere ife nwa mmanụ mere one day na ogwube anyị ebe nwa Akajiofo ebe nsifu wee bata tata wee na-emere ọnụ this video. The man bịara m that day ihe ọ bịala ọ bụ ka ọ bịa ya mmụọ ife kpee mmụọ mkpa ma mezuo dị mmụọ mkpa the same point. I don't know if you understand. The man bịawara that day kpụrụ ewu. Ọ bịawara kpụrụ ewu ọkpụta ewu ahụ ma igodi ya n'ebe a na-amanye ewu wee werugodo ọjị na mmanya wee bịazie n'iru mmụọ n'iru ogwu wee gwa ogwu ife o ji ma wee bịa ndị ihe ọ chọrọ ka o merie na o merie na ga-egburu ya ewu. Ka o kpechara mkpa ahụ mechaa nke ahụ o wee chigha asịsị tọtara ya ewu onide ebe ni atọtara ya o were ọjị ọzọ wite mmanya ọzọ ghaị n'efere wee gwa ogwu si ya na ewu ahụ o kwere ya na mkpa na ya agbụtana ya na ekwado ewu ya n'ọnyanwa ka ọ dozere ya mezie nke ya. The same minute ọ bịara kpe mmụọ mkpa ya mmụọ ife the same minute ka o mezuru dị mkpa o kwere nyanwa kwere mmụọ. Ọnya ọ dịka ife anụ a ka a na-agba ịgba mmụọ 12 knot ngwa bụzi mmadụ gbaziri mmụọ 12 knot 12-0 instead of icheru ikpe ka mmụọ gbaa gị 12-0 gbaa ngwa gbaa dị mmụọ 12-0. Ọnya this man mere ihe anụ a that day I was like mmụọ bụ Akajiofo but oge the man ọpụrụ nọ na-enede the man sikwa kind of human being is this na m afụbụrụ ọkwa dịka anụ a before. That particular thing that man made that day kụziri m ezigbo ife. O kụziri m nnukwu ife. Since that day I picked that line from that man.
maka na ọ bụ ana m like ime observe ife nke dị mma mmụrụ ya. Since that day Ezinwa Anaedo anọzi eje n'iru arụsị ọbụla kpee mkpa without fulfilling that mkpa ahụ instantly. Njere ana n'iru mmụọ ọbụla kpee ya mkpa o nwere ike ma mee na otu damansi wee mee na dịmanụ bụ na ọ bụ die wee bịa the same day o nwere ike ma mee na otu damansi wee mee mana ife m na-emezi bụ nga na dị mmụọ enwere m ike gaa na dị mmụọ today agba m dị mmụọ nekwa ihe dị otu abụ ihe nchọrọ datị mkpa ahụ datịn m ekpe dị mmụọ mkpa dị ego m meji wee mee ya adịgo na akaụntụ m already na-ekuru ume ndụ ọdụgo already na-eku ume ndụ ewe m jekwuzie dị mmụọ asị m dị mmụọ biko nekwa ihe nchọrọ na ihe nchọrọ na ihe nchọrọ biko na imeelụ m ya na m na-abịa gburu gị efi mkpere ana mkpa ahụ kpam highest 4 days 4 days ọma nkarị 4 days nji wee jee n'iru datụ mmụọ wee kpe datụ mkpa ewere m ego ahụ dị na akaụntụ m already ji egoro data efi ahụ kpọrọ ya asị m dị mmụọ na-ekwe ya na mkpa anụnwa m kpere ụbọchị ụnyaa gara aga maọbụ nwanne ụnyaa gara aga maọbụ ụbọchị ịnọ gara aga na-ekwe ya bụ efi ngwa ka ọ dịziri imerụ m nke njọrụ maka aka m na-atụ anya egbuoro m ya efi ahụ gabara onwe m were ndụ mmeri ife ụmụaka m ama m kwurite echi feje gbaa afa a na-asị fa nna fa ji wee jide ụgwọ efi na mmụọ. I don't know if you understand what I'm saying. Maka na ọ bụla mgbọsị ụkwa dalụ ka ọ na-ele ka ị ga na-amaghị na ụmụaka gị ụdọ ma ọ bụ ngị nwa na onwe gị ịnwụọ chi gaa ijee n'afa a na-asị na onye ụwa gị ji ụgwọ. By that time o nwere ka achọgidozie anyị epinpoint uzi kedu mmụọ ejide ụgwọ kedụkwa n'ife ejide mmụọ n'ụgwọ anyị amazi anwazi akụ efochi ọkamma kịta ekpena ka sosten nga ikpela nna mmụọ mkpa kabarụfụ n'imerie otherwise ekpena mkpa atọ ka ị na-ekpe mmụọ mkpa kabarụfụ na ego ị ga-eji wee mere mmụọ datin ị na-ekpe na mkpa na ọ dị na akaụntụ go already and ekpena ka ọ karịa ofu izu 4 days jee mezuolu mmụọ data mkpa ahụ ikperie chebezie ya ọ kazi mma nya bụrụzie na mmụọ ji gị ụgwọ instead of ngị nwe ijide mmụọ ụgwọ ya wisdom ka m na-ebunye gị uche ka m na-ebunye gị ọka mmụọ bụ Ezinwa Anaedo ọ kalụ m mma ka e bụrụ na ọnwụ mmụọ ji m ụgwọ na ọ bụrụ na mmụọ ji mmụọ ụgwọ achọghị m ife ya mekata echi ụmụaka m anụnwa nafụ amụsị onye apụta echi jee gbaa afa asị ya na ife na-eme ya bụ na nna ya ji ụgwọ na mmụọ na o ji wee bụ na omere mmụọ na-ekpere mkpa ime ọ dịka ife asị nna you don't fall their hand, you don't fall the hand of your children ma ọ bụ na enwere obi ụwa ọzọ iwe nọ n'ọkpọkọ ụgwọ eji iwe je gbaa afa ya sị gị ya na ife dị na kọndishọn ya nọ na ya bụ na o nwere mmụọ onye ụwa ji ụgwọ iji ụgwọ in the past. You don't fall your hand now. O nwere ike na-ekwu ihe a na nna ọtụtụ ọmụmatụ a nna ama some people will be thinking ọ maka na ewe Akajiofo ọ maka na ebu dibịa ịchọrọ alụsịghị emebeghọrọ mmadụ ife onye akpụrụ efi bịa gbuoru ya blood m ka ị na-egburu you know consign me you know jụọnụ ndị na-abịa n'obi m ebe anụ abịa ekpe mmụọ mkpa weda ma ọ na be m hie ma ọ bụ na dị okwu ogwu n'onwe ya jụọnụ fa anụ I don't Ezinwa no even send you weda ma ị bịara kpe mkpa efi ikpere mkpa ebu na ikpere mkpa ewu ikpere mkpa moto o nwere ndị bịagoro kpe mkpa moto till today I no see anything owogo ndị ekpere mkpa ma motorcycle Ezinwa ka ị na-ekpe dị mkpa sef in fact na be m hie na be m ebe a ask people wey don come now. People na-abịa here ịbịa yọọ mmụọ ife kpee mkpa
I know they even stand with them where they talk to more. I go come out. Yo, see me na nekwe fela oji ga ya oji gi mgbaburi ya na aka gba mmụọ okwu. Ọgwụ njewalụ onwe m sị ya ikwucha mee ka mmarụ ikwucha mee ka mmarụ ka m bịazie bịa summarize ya. I no go even like they hear what you they talk to them more because ama m na ikwute mma n'isi gị ikwute njọ n'isi gị. I no go there. More maybe na no. What you they talk no be my concern. I don't care. Because ọbụla mkpa ahụ ị na-ekpe bụ my hope iri nri echi. Ọbụla ọ gbasara m. So it is not a matter of ị na-ekwu ife anụ maka na ebu chọrọ ka ọ ya bụ mmadụ bịa kwe mkpa na alụsị emebere ife omerụ buru efi abịa gbuo ya wetara gị ego butere gị moto mana o nwebere ife. It is not for me now. Bute odu moto nwanụ sef Ezinwa Anaedo eji m ọsọ agbakwuru gịnị nwa ọma apụtara m ụwa moto ịnya moto apụtara m wee ya moto gwara m test ka moto mkpa dị mkpa na ịma moto na ka ngosi unu moto m ka ngosi unu my moto ọkwọ na afụbọ moto m before ka ngosi unu my moto maka ụfọdụ ndị nation Ezinwa enwe moto ka ngosi unu my moto ịfụrụ ya ihe a my moto ịfụrụ ya ọnya my moto ịchọkwu ọgbarụ ọsọ ịchọ gaa ije ya no my moto for now. Iwata ya my moto nya my motorcycle nya machine mo nya bicycle mo nya aeroplane mo for now. Ya no my Lexus nya my GRK ke ga sa phone na gba nya de fe na afọ. So odura mo say so mana ihe na agba ga ebe mo la akọ maka na ọbụla mgbọsị egburu ka ọ na-akpọnwụ. Ihe ego na-eme ka ife awu intelligent energy mmụọ mara ka isi ekwe kawanye mkpa maka ifi n'oju gị n'ọnụ mkpa ahụ ị na-ekpe mmụọ ma ọ marụ that na you can't go to mmụọ na-ekpe mkpa ịma na as at that point in time ị na-ekpe that mkpa ahụ you can't fulfill it. Ị naghị ekpe mmụọ mkpa na ọ bụ mgbe ị nwetara ihe a mgbe ahụ ego ya ejuzi akaụntụ gị ego hụ na anụ a bịazie bịa mkpa iyi ekpe mmụọ onye nwe ife bụrụ according to your capacity your capability at that point in time. Ya bụ ọ bụrụ na ọwa ọkụkọ ka ị na-ekpe mmụọ mkpa ego ọkụkọ ahụ nọ gị na akaụntụ already nọ n'akpa gị. Ya bụrụ na ọwa efi ka ị na-ekpe mmụọ mkpa ego efi ahụ nọ gị n'akpa already. Ya bụrụ na ọwa moto ka ị na-ekpe mmụọ mkpa ego ya eji wee go moto ahụ gaa na ebe a na-ere moto kpebie moto ọnụ buru moto dị gị n'akpa already here and now. Manya adụ ya ekpekwana mkpa moto ahụ ekpekwana mkpa efi ahụ ekpekwana mkpa ọkụkọ ahụ. Ekenekwa ya ọnụ maka ndị nwere uche agba m nnọọ enwere uche na aghọta ife Ezinwa na-ekwu mana onye na-enwere uche gachi ife na-ekwu ọsị na na-eme nkọgheri akọgherikwana m ọzọ tata. Daalụ m biko every nkwa anyị na-eme nkwasịrị aka na obi anyị maka ndị nwere mmasị isonye sonyela anyị na nkwasịrị aka sonyekwazila anyị na month of September issue a na-abịa abịa ọ na-ebido na 1st of September. Sonyela anyị na monthly issue sonyela anyị na nkwasịrị aka anyị na-emewe ka mmụọ gọzie gị. So I can animal chat me on WhatsApp 08032477868. My name is Ezinwa Anaedo. I come for a total restoration of 49 in Igbo.